ọ chụpụrụ onwe ya n'ụgbọ asịkwala na ụgbọ erutere ya biko atakwala mmadụ ụta mana gị nwa na-achụ nwa ọkụkọ agwụ atọ gị n'ụkwụ onye ka ya atazi ụta ọ bụ agwọ ka ọ bụ nwa ọkụkọ ka ọ bụ mmadụ ibe ya ndị ya bụ ndị ndu ndị ya bụ ndị ndu Republic of Ireland nakwa Northern Ireland ndị Igbo Japa fa na-ejelu obodo ozi ọ bụ siti kara aka na chọchịchị chakara aka chọchị chọchịkasị agịsi ozi ọma ka mbụ agapụ ụmụ ụwa iko na ụmụnne m onye jizi n'aka agwa ụwa na ya bụ Odenigbo gbagodi nkịtị nwanne m ife Odenigbo ruo ime ka Odenigbo mgbe ahụ ka anyị ga-ejikọta aka ọnụ kpọwazie gị Odenigbo ode njinjim ode nka ka anyị kene eze ọzọ oke Obiesie nwa Chinemelu oke nwa na Waterford onye ndu Igbo Union Waterford the national coordinator my namesake Iyadio